Sopunando na fiaswa, aswa yaswa, sopunando na fiaswa, aswa yaswa, aswa tadira lomumai, aswa yaswa, sopunando, aswa yaswa, inuza uyanuza, oyo yega no no no, inuza uyanuza, oyo yega no no no. Nikuya ni hoye meze funi hoye mebi kale ihe meze hapụ ya o mu kwa ko wala asere na bo na eziokwu o ya asere ifugo o na asere ka bia na bo na eziokwu ihe obo na ho kwufọdụ ngologbo sinya fun na kata nye poti ya aja pọ o ikpode ihe aja ahụ me no fọdụ na anu nwunye anya na ebiri no o nwanyi ga gini ya ebinwu ofizoka wọ́n yà fún yẹn ní abiyigbi ga afọ ilé ise. Eziokwu. Wọ́n fi ìhòòfò odi àjà. Fi ọ̀dọ́ mẹ́kọ̀ ọ̀fọ̀rọ̀ ọmọ amúnẹ́fù anya kọ̀ ọ̀zọ́. Ọ ihe nwa olugbo na-ekwu. Wọ́n ní ịsasibe anya ike ya fi ụzọ chacha. Ọ ha wee fụ emechi efu anya. Wọ́n anya ka ọzọ fụ ya. Onye ise pụta onye ofu anya fụ na pụta fụ ya ike. Fụ agwọ mechie anya nke ọzọ wee fụkwa ya. Mana o nwere ofu anya mechie anya nke dị mma. Fọsẹ ya mechikwa anya nke bebe wee fụkwa ya sị na anya na abafu gị. Mana ofu mụrụ anya ka o ji wee fụkwa ya n'onwe. Onye ofu anya fụrụ agwọ na-ese ya mechikwa anya nke ọzọ fụkwa ya sị na anya na abafu gị. Ya bụ na ọkachasị ọ bụrụ onye abụrụ okenye. Nna gaghị nọdụ n'ụlọ. Ihe ụfọdụ efu ịnọ ife afọ gba nkịtị. Nwunye nwa nke sie nne ya dị oriri chacha. Nne ya emego na nwunye nwa ga-amụghị esikwe ihe o si ọ na-esite mana ọ bụ na nke nwa bụ nna asị na ịmaghị nne ya na ọtọ ụtọ ọnwa onye ga-eri nne ya n'ụlọ gị nwunye ga-asị na nna ụlọ eri na eribe m ụmụ gị na-achọkwa ya eri ọ na maghị eri nne ha atọ nwaanyị ahụ si nne ya nke akwa ọ nakọta asị na ọnwa ha esi nne ọ eri ụlọ nke a bụ ogozo osie nne ya nke a bụ nna di erie nne ya ma ọ gụrụ mọtọ ụtọ mechie ọnụ onwe onye ama na nne ya o si atọkwa ya otu nna unu ri jere bụ nka nri ya ọgbakasị otu ọ na nna anyị dị ka ndị anyị ama na nna ha ri ya bụ ka udo wee nwee ike onye ha bụ na ihe nya afọ o nwezi onye awa ọfụzi ihe anyị na-afụ ọnụ ọgụ ọtaalụ ọkpe ikpe ọchịa ọchinye aka elu nwelugbo si na onye ga-ahụ ife ihe nya afọ anyị agba ọbala na ya mfọ ya die ya kpodi ya aja pụọ ọ na-adịwa mma ọnya bụ na ebe udo dị o nwere onye njizi na-anọ n'ebe afọ ọ bụrụ ihe ka a na-ekwucha anya ahụ ọfụ ọnụ ya họrọ ndị oyi ekwukwuo were ndị fọdụ nye uche debe n'ọnụ daalụ aga n'iru. Chidi bụ onye mmakụ dị n'ime ọgwụ ọ sị na oke obodo ụfọdụ ndị ụmụ nwaanyị na nta ahịa ese na ndị inyom na-anata nwunye ya obu ụzọ ka ọkpa azụ oke obodo ụfọdụ ndị inyom na-anata ahịa ndị inyom nwere ana nọọnụ na anata ahịa na-azụkwa ihe ọ na-ekwu si ejụọ ya onye bi obu ụzọ ka ọkpa azụ ndị mana onwe ndị na-ekwu oke okwu ọkụ bụ ikwutere onwe gị nsogbu ọ bụrụ na ọbụ ndị na nta ahịa mechie ọnụ anyị ajụ ya ihe a asị ka ajụọ ya onwe ha ahụ ifo ije ka i were ya ma njakịrị elutala gị ife echefuru echefu ụmụ onye ahụ ọkwaghị ozu nna ya ịma na ife ifele ịma na ịkwaghị ozu nna gị na ọ dị eche gị efe onye ọzọ kọba ya ọnụ n'ọnụ nwaanyị n'oge ọ wee sị ị na-asị na mmadụ nwaanyị ozu nna gị nwụ kemkpe mgbafọ ise ịkwa gị ịlụ onye akwa nna gị inwe ofu aka
mgbe anyị bịa mmanụ ya emechi ọnụ ọ bụrụ ikwere onwe ugwu mara na onye nọ n'ụlọ ọnụ ga-ejila aka ya mechie onwe ya onye nọ n'ụlọ ugegbe ada adịrọ mma ite okwute onye ji ugegbe wee lụ ụlọ ya ịlọtata ma na-atụ ya okwute ote mara atụgharị okwu n'ụlọ ụlọ ya atasịa ụwa dịkọ n'ihe okogbolo si na ndị inyoma na-anata ya si jụọ ya onye bi obu ụzọ kọkpa azụ igwarụ na ọnwa ife elu iyi ya ma imee ya ka hapụ oke okwu na ọlụ ọnwụ ya ọnwa ife ya bụ ife ha eme ya ibe mmebi ya okogbolo a abụrụ sọsọ ahụ bụ onye okogbolo bụ onye ọbụla na-anụhụ na nwaanyị eziokwu ọnụ mgbe okogbolo lụzie ndị Igbo si nọ na-abụ nwaanyị tofee obodo nwa onye ọzaba onye na-anụrụ nwaanyị a nwaanyị tofee ebo nwa onye otoluo onye na-anụ mgbe ahụ nwa agbọghọ mgbe ahụ na-eto sị nọ na kawụnụ nwa nọ na ka na-agụ akwụkwọ nọ kawụnụ nwa na ha mana nwe ebe oluo atụ anya na nwa anụzikwa dị n'oge ọnụbeghị dị kezi na-anụ ya asịghị na ọnụbeghị dị maka na oge ịnụ dị elu afọ oge n'iru ya onye ka na-akpọ okokporo abụghị nwa okorobịa ọbụla okorobịa nwere ndị ka nọ na be nne ha kada afọ iri abụọ dịka ndị afọ iri abụọ na ịnọ na ka obere okokporo mana ịbụ dị mmadụ afọ 35 ọnụbeghị nwaanyị nke ọ na-ekwute dị ekwute ikwute ọcha ofu ya saa ahịhịa ọ na-asa ndị ọzọ sị ịnụ nwaanyị na-agafe agafe ọhụ mgbe tetụla ụlọ ụtụtụ ya akwa na-agwa ndị onye ọbụla sị ịnụ nwaanyị ọ na-agafe agafe onwe mgbe anụ nwaanyị ọ bụghị ya akwa na-ekwu wee na-aka nka ọnya bụ okokporo olu ike ya nwaanyị nọhọ wee fụ ndị na-ata ya ụmụ anyị na-ata ya na ntago nka ewelụtala gị na-asị ụmụ nwaanyị ogboghị erubeghị nwaanyị onye beghị obodo ụzọ kọkpa azụ ya onye fụkwa ihe ya bụ nke mbụ bụ mmadụ eji nwa aka wekwutela onwe ya njọ ụbọchị ihe ụfọdụ ikwu elutala gị na nke ị na-eme ka njọ onye dị oji adaka onye dị oji ọnụ ndị Igbo ya na ngwele a na-akpọ ngwele ibi ya akpa onu ngwele ọbụla na-ebu akpa onu ndị anya na-agba ife akpa onu ya ofu ngwele ibi na-akpụ ya akpa onu ma ngwe bụ akpa onu nke gị okokporo sịrị ndị inyom anata ahịa si jụọ ya ma ijụ anya ajụ omechi ọnụ ozugbo ya kwuzo mechie ọnụ ọ na-efu anya mee ka a nụrụ ihe ikwu na ihe elukwa oge onye eji wee menya mee ya elu oge iti ọnụ ụzọ ama onye pụta ka afta na ebi na-eri nri elu oge iji egbu aja egbu aja ibeghị onye mere ndị Igbo si na onye ibi na-ebu ite na-ebu kalama abụrụ ezigbo mmadụ onye ibi na-ebu ite n'oge ha na-echu mmiri bụ ife ibe ọgbọgbọ ha ga-ebu ogo nnukwu ite wee na-echu mmiri ka na-eji nwa obele udu nwa obele kalama dị obele bụrụ ya n'isi wee na-eso ndị ọgbọ buchi ite n'isi si na enwe ya na-enebe ihe onye ọgbụ ya ebụrụ ọkụkọ ebụrụ nnekwu iyi akwa ebu dị ọkpa ịkwa akwa gaba n'iru ọka dị mma Innocent bụ ịnọ ọgbụ n'ike ka a na-akpụ ya ọ sị kedu ihe mmadụ ga-arachata n'ike ọkụ ọ si wee fụwa ya ọnụ kedu ihe mmadụ ga-arachata n'ike ọkụ ịma na ọkụ bụ efele ndị gboo na mgbada ahụ ka ọ si na-agbadaba azụ na-agbadakwa n'ike ọkụ onye ma eji wee sị na nwadị ha na-achọ n'ike ọkụ abụghị azụ isicha ofe ife onye maara onye ụsa si eje ekuru ofe obi otu imi ya eku na mgbada n'ike ite wee chọọ azụ ọ na-achọba azụ na-agbadaba naanị anyị ife azụ ka ọ dị n'elu ofe ma na ojujuru eju naanị nke wekọrọ n'elu ọ bụ na azụ ịbụ aka itinye n'ofe azụ na-aba ka agbada naanị ite ọ gị na-akpaghị ofe ahụ na-akpaghị azụ ahụ na-agbada maka ọ dị alọ karịa ofe nkịtị ọbịa azụ ịtọ ahụ itiri ga-anọ n'ike ite ofe isi n'elu wee kuru ihe ekute nwa azụ otu ọkọ dịkwa n'ose abịazịa mgbe gboo a na-ete ofe alụrụ alụ azụ na ose bịa oje takodo n'ike ite
ikurucha ofe asịsị si bunye ụmụaka ike ọkụ ka ha lacha ị na-akọrọkwa ya ọ na-ejukwa afọ ọ na-alụ alụ iwere aka ị na-akọrọ ya n'ike ọgụ afụsa mkpịsị aka gị ka ọ dị n'arụ ite ị na-akọrọ ya na-etiti ọnụ ụmụaka na-alacha ya ị na-alacha ya bịa fụsịa ihe oduzi ihe na adịka ya ebe okwụbara igote ọkpụrụkpụ azụ tapado na ahụ ite ahụ ụrị jidie ịkọchara ya tii n'ọnụ taa azụ papa nna ya ata adị mgbe oyi ike mana ihe ọzọ adịkwa n'ike ọkụ ahụ ọ sebekwa ọgbada nị ya je dọlụ ọ na-afụ osiri nne azụ na-adịkwazi ya ịnọ wee sị gịnị ka mmadụ ga-achọta n'ike ọkụ ọ si ewe gbuo ya ọ bụrụ na ọ si a na-afụ nwatakịrị ọ na-eme anyị aghọta ya na ya nwatakịrị mana okenye na-eme ọ dabaghị ọchacha onye mere na okenye ahụ alacha ike ọkụ nkọsibido ịfụ ihe eme ihe ụmụazị na-eme ahụghị efu nwatakịrị ka ọ na-ebe akwa sị gị bụrụ n'akwa ebechakwa eficha anya akwa na-ebu mmadụ mana ife okenye go na-ebe akwa ị ga-asị ha ike kwụsị sị na ome aṅa ka mmadụ ọnwụ na ahụ onye kwụsị sị na begodo ka ihe ọ bụ ife ọbụla mere dị mkpa ji ebela akwa bụrụ obere ife mana ife obere nwekọ na-ebe ya bere abịasị azụ ike akwa na-egbu mmadụ ọ ebesi ọrahụ ụra otu ka ọ dịkwa na ife okenye ka ọ na-asaghị ọ na-asachi si na ọ si n'afọ ya anya jọ ihe ichekwa gawa n'ike ọkụ ị na-ebunyezi ụmụaka ọgụ ka ha lacha onwe ihe okenye ada eme okenye ada anọ naanị nkịtị eli nri ife nwatakịrị ka ọ naanị nkịtị eli nri anyị aghọta nwe mana okenye dị mkpa nụgo nwunye nọ naanị nkịtị ụsokwu naanị naanị dọwa nri naanị eri onye toga mmiri ka oyibo nwa nkwọ ihe ị gaghị eme okenye na-etoghakwa ịrahụ n'ụzọ elekọta eje rahụbebe mmadụ ije rahụ mụrụ nwe ihe ijebe elu ọ bụghị na mmadụ nwụọ na-ejewe na-ahụla ọ bụrụ na ndị ọgbọ unu jelu nche abalị ma ọ bụrụ nwe ihe kpata ije rahụ n'ụzọ ọ bụrụ dị mkpa ji nwaanyị jide ụmụaka nakọta ị pụọ rahụbe enyi nwoke ụtụtụ nata ị na-ana dịka mmụọ na-ana ka mmadụ di mkpa ji nwunye jide ụmụaka abalị ya anata achọzi ebe ije eche na ebe ije nwe ije onye nwesị nkwara ha ofu ebe ọtụtụ ị na-anaka mmụọ chufu n'ahụ ọ so n'ihe eji agụnye mmadụ na-efuru efu ya bụ na onwe ihe okenye ada eme a na-akarị ha akarị obido ha na-eme ụdị ha masị kedu ihe ị ya achọta n'ike ọkụ ọsọ ewefu onwe ha eme ị na-ata afọ asị na ọhịa kaghị mma ihe ịchọ jebe n'ihe a wee na-ata ụdị afọ a onwe ike efu mmadụ ka ọ na-eje isela ọkụkọ nwa uyom asị ya jụ wee so ewe nwude si nọ n'ezoro ọkụ mana ọ na-ewere nwa uyom asị ka ihe o ji uyom eme gịnị nnọọ onwere ihe na-akpa nwoke gịnị ka mmadụ ga-achata ihe ike ọkụ ọsọ ewe ekodo akaja na-eme ya maka na ihe o tiri onwe ya na ya ka efu ihe o ji nwa uyom eme ofu ọkụkọ na ndụ nwụrụ ya ti na akpa gị isikwa emere ya ihe eme o jikwa anya ya atụgharịa inu a gịnị ka mmadụ ga-achata n'ike ọkụ ọsọ ewe fụwa ya ọnụ efu ihe na ọnya mere ndị Igbo sịrị ewere enyi wee sie ọnya kezi anụ ya amata ọ bụ ime ihe emeghị nene ya malụ ọghọm na uru dị n'ime ya ọ bụ na ọghọm akarịa uru n'ime hapụ ime ha maka ka ụta hapụ ịta gị ụmụ ụta gawa na-ata gị asị na ikpe amaghị ya ọ na mmadụ na-anata ọrụ wee zute ndị uke n'ụzọ anya asị na ikpe amaghị ọ na-arahụzi ọ ya anazi bie nọ na nanụ bie nwere onwe na mmadụ na ntazi ọrụ wee pụọ n'abalị abịa pụazi wee zute uke asị ka egwe ọchọ wee pụọ n'abalị oke ebe o ji ọkọchi ejigo ọ ntago ọrụ nkịta ihe na-eme nwoke ọkọ ihe ọkpara ihe anụ kedu ihe mmadụ kacha dị n'ike ọkụ ọsọ ewefu eze ihe ọma si ụmụ uchu wee zite ịnụ ọ sị na ebunye nna dị oche dị n'ala anyị ebunye nna dị oche nna dị bụ ekwutego m oge gara aga onye ilo bi n'ụlọ bụkwa nwanne gị ma ọ bụ obi gị a na-akpụ ya nwana di ma ọ bụ nna di nwana di wee ahụ bụ na gịnị adọrọ na mma mana ya achụ ya egbu ya egbu ọ bụrụ ha gụ nwanne gị gịnị eke ha gị ụfọdụ bikọ ọnụ ọ cheghị iru ichie iru ọhụrụ onye ya gbapụrụ ibie n'ebe unu bi unu na-azakwuru ofu afa mana unu naghị esi ofu ezi aga ife ga-abịa ha adị ya mma
ọnụ na nwa gị na-anụ di iwe agbụ ya mbọsị ahụ bụrụ ọgụ gagharị ọrụ ugbo ndị ọgụ abịa asị ka ezi nwanne gị asị na afịakwa na-aka ọrụ ebe ni ọ dị ezo ndị mana amụgụ na gị ọnya ahụ nwe na di ọfụ ihe ya emeghị ọkwado ihe ahụ mee gị ihe ọjọọ ọbịa nwanne gị ọbịa onye agbata obi gị ọnya ahụ nwe na di ilo wee sị na ebunye nwanne di oche odi na laanị ma nwanne di bịabeghị ihe ị na-achọ bụ ka ọ mee na nyazie ihe ozi ọ bịara ka ọ pụọ ya mee ka ọ pụọ inye ọ sịghị na inwe mmiri si na ekolu ọ sịghị nwere agba nkwụ ka anyị na nkwụ m si ndị ekolu nke ni ka ihe ọma ma ya apụ ozugbo ịfụta na ọ sịghị na nwere ozi nchọrọ izi gị na ma ịsabara ngana ọchị mana ọ nweghị ọ bụ uche gị ibunye ọcha ahụ maka na afọ ọgụ afụ okwu ha ekwe ọgụ ejebe ọgụ ya mana ibunyezi ọcha aka ọnọdụ anyị ọ wee nọgide chee wee jie ị na-achịzi ka ọ na ahụ na ụmụaka jere mgbochi ụzọ ma ma oge eji akpụchizi olugo ị na-achọ ka obi nye ọgbaka nkịtị sị n'ọkụ echi ka mma ana ebunye nwanne dị ọcha odi na-edina ọ bụrụ na mmadụ ebunye n'ihe ọcha ị na-anya eme gịnị nwanne dị afọ mana ọ na-achọbụ ori okwu nke iwee sizie ya na-apụwa n'abalị a ọ wee bụrụ gagharị na ịchụpụ ya n'abalị na abịa ya bịa nwanne ya ọ chụpụ ya na ọ sị m na chi jikwa chụpụ m ka ndị ori wee kọgbuo m n'ụzọ okuru agharịba ebunye nwanne dị ọcha chọọ ndina mana onye ahụ ma ihe iji ya chọbụ ibunye oche maka na ọnwa ọka ibunye oche nwa ka ọ fụ ụfụ ihe ọnwa n'ahụ gị ọnya ife enyi gị ga-ebunye oche ife nwanne gị ga-ebunye oche ife onye nche gị hụ ị ga-ebunye oche ọ chọkwa ịrahụ arahụ ọ chọọ ịnọ abanye tọọ n'ọnụ mana onye a na-ekwekọ nwana di ka ọ na-achọ ịrahụ na be gị ahụ ka ọ ka ụjọ na-atụ gị o mekwa kpachirila gị ofu ya na nni ilie tụkwala nta ebe ị na-ebunye nwanne dị ọcha na be gị ụta wee tara gị sị ma ọ bụ onye ọ bụ wee gwe nkịta rahụ na be gị ị na-ebunye ọcha ma ọ bụ onye ọ bụ onwe na-apụsị isi n'anya jee kpuo ya onwe na-apụsị isi mmụọ jee ghe ọnụ gị iji bụ igbo ya oche nye oche ka igwe ikwa anya ka o were sị na ọ na-azị ikeziwala bụrụzie gị ọ baje n'ite ofe ebe nwunye gị tinye ofu ihe onye lie ya ọnwụọ onye mere ahịa ekwe ebunye nwanne dị ọcha ị ga-ebu ya ọjọ wee dina anya anazi ana di na kwuo edina mana ihe ga-emezi wee mụrụzi anya chi ya nche echezi nche maka na nche ya nche chere agụ akọsị akụkọ ibidokwa akụkọ ọzọ ọ rahụ mara ebe ọ rahụ mara ebe ngwa ga-arahụ ka i wee ma mụ ya nwe ya adị ndụ wee pụọ echi ebe nwe na-adị ọcha odina edina ọ bụkwara ka emelụ mmadụ ọgọ ọ chọwa nke ka nke eziokwu onwe ihe ahụ eju afọ inye ọgwenagochigata azụ inyekwa ọzọ echi ọbịakwa ka ị na-enye ya ka ọ na-asị gị ọsọ ya obele ha ka enye m enyewe ebunye nwanne dị ọcha ọ chọọ ndina o nwere onye ife ahụ atụ n'anya chaa chaa abịazịa imelie ọ chi etakwa azụ ọsị na mmegbudo onwe m ọkwa ijego benye nke ọjụ jebe nke ọzọ onye họgụ jebe onye nke ọzọ onye họgụ nye ga enye bute okwu n'ọkwanye ahụ na-ebunye nwanne dị ọcha ọ chọọ ndina Mmesoma Uzuegbu bụ onye Nnewi ọ sị na ebulu ozu dike bacha obodo ebe ọ kpara ike ole naanị isi ebulu ozu dike bacha obodo niile ebe ọ kpara ike ole naanị isi ọ bụ na dike agụ ahịa o ji ebulu dike ọnụgo agha na Nnewi na ọ na-ezizi n'Ifite na ọ na-aba agana amarị amarị o sokwa ji agha ọmụọ n'oge gboo mesịa eje agha Atani maka ndị dike a na-ego ha ego n'agha ego ya ojikwa ịma ife o ji wee bụrụ dike asị n'ọbụ ojezi ya natasịa oge ọbụla n'oge ọdịna na ojego obodo 17 ebe o ji eje n'agha ebe o ji ekpa ike ebe o jere mgba ebe o jere kpe ikpe ebe o ji dozie okwu nke o ji bụrụ dike obodo 17 ahụ emesịrị dike wee nwụọ
inu a wee sị na ọ bụrụ na eburu ozu dike jebe mba obodo niile ọkpara ike ole naanị isi si ka ka eje kpọtọrọsịa dịbe ije ojego ọ rụrụ ọrụ ịnwetara ụmụ mgbe ọ gbara mgba na atalị eburu ozu dị eke n'isi gaba maka mgbe ahụ ụgbọala adịghị ọnụ eweburu ụmụ na dike ahụ onye agbatete ebuli ya n'isi gaa godo atalị mesa asị n'ọnkwa mgbe ọ gbara mgba n'ọmụ eburukwa ya n'isi gaa ka ọmụ ọmụ anụcha na ọmụ mụchara ya ụda egbe asị na ọfọ ndị ọkụzụ na ndị ọkụzụ si na ha chọrọ ịfụ ya emekata ozu ebedo lebe ule maka ọ nwere ya ija ya ntazi mbọsị echi ekwe burukwapụ mgbe a na-ekwu ya enu oyibo adịrọ oge inu a ji wepụta enweghị ebe a na-echeche kpọba ozu na ya mere na ozu nwa tata echi enye ya otu ndị gboo si enyi ozu nwa n'ụtụtụ ịma na ga-enye n'ụtụtụ echi ozu nwa na mgbede ịma na enye na-eyifi echi ozu nwa n'abalị ịma na enye na-eyifi echi onwe ozu ga-anwụ n'ụtụtụ tata ka ọ dịgide olu n'abalị echi ọbụgodoro ozu a na-eche nche mana onwe ha na-eche ma na ozu na-ese okwu fa agbasie ya onwe otu ndị gboo si agbasi ozu fa sie nkwụ ọkụ kaikai agbụ ya n'afọ esi n'ọnụ wee gbee ya nkwụ ahụ kaikai ahụ baa n'ime afọ ya sikwa n'ime igbekwa nke fọdụ ụnụ otu ndị gboo si echekwaba ozu ahụ agbelu ha ya esi isi wee lu abalị ịtọ ma nkwụ izu ụdị ha ka ndị gboo ji echekwaba ozu n'oge ahụ kaikai mana onye echekwazi ozu ka o si esikwa kịta ụlọ na-abalị ịtọ na osikwazi isi ọzọ mgbe onye mere na eburu ozu dị dịka a na-ekwu okwu ya abalị ịtọ ole na anya isi sibe isi ebe ebu ya kpagharị ka eji kenecha ndị kwesịrị ikene chefuo n'ọkwụ ga-eji echefuo nọ ndị mmadụ mgbe chefuo na ọ nwere ihe dike na-erite n'ọgbọ ọgụ na-abụrụ bịa nara aka onye ka eji ekene dike n'ọgbọ ọgụ mgbe ebu ihe ejesi obodo na-eje elu na aṅụ nkwụ gba ya ụda egbe unu eburukwapụwa ndị bụ na-ebutekwa ndị gba aka gbarakwa aka ndị na-ata afọ na-ata ọnya mere n'ọgụ ụfọdụ na onye na-emele emele ada ama ife onye na-emele na-agabiga ọ bụrụ na nta na-asị ka eburu ozu a jechaa ebe niile dike kpara ike n'ọnya na-ebu ozu ahụ ebu onye kwue ka ọ ya sị na ofu nje ezugo si n'izie sikwa ndị ọzọ n'ọnwụgo mana ọ bụrụ ọbụ ha ga-ebu ozu ha si jeche na ọkụ si jekwa n'ọmụ ọtekazi ọ bụrụ ya bụ ozu a sicha ọmụ ọkwali si sizie n'ọmụ ngage atani ofu ozu ahụ maka na ọ bụrụ ya bụ nye bụ ozu ọgụ ụfọdụ onye ihe ahụ ada n'isi ada ama otu afọ na-esu ya tielu na-emebiga ife oke na ife afọ na-emebi ọ bụrụ ikpe ka a na-ekpe kpegide ikpe achị wee jie kpegide ofuo kpegidekwa ikpe ojikwa abalị ịtọ na ofu ikpe ịmana ikpe enweghị isi asịsị onye na onye mara alụ ka onye alụ n'okwu ya ekwutelekwa okwu ya ibe anyị ọbịa nọọ ofu anyị ka ị na-akọ ka ọgide anyị ya nkwa izu ụka ịtọ anyị na-akọ ofu anyị na-ama ma ike ọrụ ọdụ ka onye ma ọ bịa n'ọdụ kpọchipụta wa naba onwe ebe a ruo atụ anya dị ga-alụ n'ife a ga-akwụsị eburu ozu dike baba na ebe niile o jere ọrụ ọkpara ike ole na anya isi ọ bụrụ ihe o nwere ife ga-abụ ije ka ime ya ọ dịkwa mkpa ime ya mana ifu na imebi ihe n'onwe ndị ọzọ ya akwụsị na nke imere ya onye ọbụla chọọ ije ihe ilu obi na-eje kwụsị ba ebe na-eje nọdụ anyị hapụzi ụzọ gaba ndị Igbo to inu sị na esobu ụzọ otu o si wee kwụrụ ọtọ erobe ndị mmụọ esobu ụzọ otu ụzọ si kwụrụ ọtọ ụzọ a si Ọnịcha gara Ọka ọnya lụrụ Amansi ịgafe Ọka ofu ụzọ lụrụ Udi ị na-esi ya lụ 9 mile ofu ụzọ ahụ lụọ Enugu ya lụọ Abakaliki ị na-esi onye elu Makọdị isi ọdụzọ ilu Jos ụzọ alụkwa Kano ofu ụzọ anyị ịtụkọta ụzọ agagute bịa Lagos
ndị Igbo si na-esogbu ụzọ kwesịkwara ọtọ ilu ebe ndị mmụọ onye ahụ n'iru ebe na-eje kwụsị hapụ ụzọ agabazi ebe chọrọ ije ụzọ na-agbago iru ebe chọrọ ije bụ isogbu ụzọ na mma afụliri isi be ndị mmụọ ka ya kwụsị hapụ na imebe ihe ibere ka ahụ n'ụzọ imelụ ebe ike kwere melụọ ya ebe ọ ga-abadebe uru melụọ ya ebe onye nwere uche na-emedebe ihe ọ nweghị imelụ ya sị oge nwekwa uche egwu ka ọ na-agba n'ụgbagide egwu chiwe ji ọka na-agba onye na-ekirize nke ọ na-agba kịta ọ ga-agba egwu n'ilo ọ maghị na ndị na-ekiri ya na sịkwa na-agba egwu a na-anụ ikiri ọkpịa ndị na-akụ egwu na ọ na-agba mana onye na-arụ adọrọzi ya imelụ ihe ebe a ga-aghọtafia gị ichelụ ebulu ozu dike bawa ụlọ ka ebe ọkpalikere ọrị naanị isi ya na-ekwu n'otuto onwebe itoluo mmadụ itofe ya etofe dike a na-ajị ya ike eji buli ozu ya na-akpagharị napụtazi ya ebulozi ozu gafee abụpụ asọ dike nke dizieni dike ọsọ ahụ dike afụrụ kwado n'ụwa nye na onye a ka mmadụ negharị anya nke igwe ozu na-akpagharị ụtọ onye ụzọ ebe ọzọ unu bụrụ ozu onye gafetazụ baa ya ọzọ unu ebunye anya ọya ibu na ozu dike agụgo ihe ọzọ ọbago na mmebọ ọbago na nkwutọ iru ebe ihe ya itoluo mmadụ ịkwụsịnata ka ọ were aka wee too ya nke fọdụ ọnụ inu akala aka na-aga n'iru ọka o nyere ife achọ nna emezie nna chem onye Iseke ọ sị na enebe ozu anya otu o si debe ọnụ ọhaneze ebe gbuo onwe ha n'akwa enebe ozu anya ka esi debe ọnụ ine ozu anya n'ọnụ nne ya anya n'anya ọ dịkasị ma elie ebele ọnụ ya ụfọdụ ọnụ ya atapala ọgụ ụfọdụ ọnụ ya agaghị ofu ọnya mere na ahịa enekewe ụzọ anya n'iru ị na-efu nne isepụ iru ị na-edu ya anya nekọta anya fụwazi ihe ikwesịghị ịfụ enebe ụzọ anya kosi debe iru ọhaneze ebe gbuo onwe ha n'akwa asa aka ikpere ụkwụ otu o si wee doo ji nchara mmiri agwụ n'ụlọ ikpere ụkwụ ịsacha ọdụkọ oji ebe ọ dị ịsasịkwa ọdụkọ oji ịsasịkwa ọdụ ihe emegide mmiri dọ n'ụlọ ha agwụ ebe ị na-asa ikpere ụkwụ si na dịka ibie ikperekwa nwa ka ọ dị ọcha ka iru ma ọ chaa ọcha ka afọ chi ya emeghị ka ọ dị oji otu ọ dị ma mmiri ọgwụ n'ụlọ ma ncha ọgwụ n'ụlọ ikpere ụkwụ ka ọ ka ya dị ojie enebe ozu anya otu o si debe ọnụ ebe gbuo onwe ọnya bụ na ọgụ ụfọdụ ihe apịa nwatakịrị taa ya jụ ya ọ mpịa gị n'ọchị ịpịata ịpịa ya ịtarị ịjụ isi ka onwe onye nwe ya otite obere onye ebekata akwa tupu ibido ịpịa isi na nwa anyị ebeka ka hapụ ịpịata mana ọ na-emeta ife iwe oge niile na-emeta ife ịtarị mana iwe ntị ịtarị ọ bechasị ya onye ekwe ka ịtarị metụ ya n'ahụ na afọ ya mana ọ na-emeta ife ịtarị oge niile ihe ni anya n'ọnụ wee pịa ya ihe ni anya mmiri wee pịa mpịasị anya bebe ihe ọ na-ebe m na-apịa ịtarị maka na nwa na-eme ka ịka omego mgbe ịgbaghara eme ọzọ ịgbaghara mekwa ọbịa ha anụ ihe apịa ịtarị ma nne anya mara ma ịtarị ọya afịa ma ọ na-ebe akwa wee ndị ịtarị ka ya apịa obere goli na-akpọkọ nne ya na-akpọkọ nne ya abịakwanye abịa imeli ebele echi omekwa ya na ọ na-ebe ya ịpịa ịtarị afọ enebe ozu anya kosi debe ọnụ ọhaneze ebewo nwa nakwa nne ya na-asị ọnwa na-ebe ụdakwa gị na-apịa mma apịa ya ọ na-abịa enebe ozu anya ka o si debe ọnụ ọhaneze ebegbuo onwe ha n'akwa egwu tụwa ekpelima ya ghara ụlọ ọ ma na ha apịa ịtarị ya kwụsị mpụ ọ na-eme omegha ya ọsị nya mbepụta anya mmiri mme ya n'anya mma apịa ịtarị ya nne ya na-ekwu ọgba ka eji atụ ụdị inu a ndị Igbo sere onye gbuchala ọchụ akpịrị gụọ ya onye ka ọchọ ka o kwuori ọnụ gbucha ọchụ ọ na-aghọrị onwe ya oye akpịrị ga-eghe ọhịa ị ga-apụta ịba umeazị a ga-adị ya onye a ga-asị ikwu sie ike ka ihe ị na-ekwu akpịrị na-agụ gbucha ọchụ akpịrị gụọ gị asị ịgbabụ na akpịrị ga-agụ egbu n'ọchụ igbu ha n'ọchụ ịmana ya akpacha akpịrị gị ọfụma ka ikpe ya adị ndị nọ na-azụ azụ gasị kwụsie ike ndị ọgụ abịa sị na ya okwuzigo ebidokwa n'isi na-aga n'iru aka nọ nso
si ụdị wezite nke sị na nwata na-amụ ure ji na ya amụ bụ agụ na ụgani ga-agụ ya n'ọhụrụ ọzọ ka ọ na-amụ amụ ka anyị mafere nka Dr. Ike Igbokwe sị na ọ na-ofu onye rie agwọ ọgwọrọ ya n'afọ ofu onye rie agwọ ọgwọrọ ya n'afọ ihe a bụ akpaala okwu mana ọ dịkwa ka inu ofu onye rie agwọ ọgwọrọ ya n'afọ ofu onye na-eri agwọ nke mụrụ ofu onye na-achụ nta agwọ onye ma eji wee tụọ inu si na-ada aka nta agwọ aka na-agwọpụta achụbịa agwọ pụtara n'ozugbo agwọ onye eji egwute okwute onye eweta mma onye agwọ gidigidigidi ewe egbuo agwọ ahụ ịmụ na ọ ga-egbu ahụ na anụ adọrọ anụ adọrọ ụtọ dịkịta egbuo agwọ ahụ ozugbo afụ nwa ọkụ onye eje akpacha agwọ ahụ wepụ isi ya gbujupụ ọrịa egbu ya nkirikiri nkiri ewepụta ihe n'afọ ya asacha ya gbuo ya n'ite ozugbo onye eje weta ji onye meju eto sere na onye nzuzu na-eweta ji eji esi agwọ o je weta ji n'ọba ya ozugbo si na agwọ anaghị na agwọ na nkịtị keti ya ji ka o wee juo afọ o je weta ji onye nzuzu na-eweta ji eji esi agwọ na-esicha agwọ nwenye asị gị daalụ na onye weta ji ihe ama na-eliri anụ agwọ onye mere atụghị na asị nna keki ma ọ sịghị na anụ agwọ na-atọ mmiri anụ agwọ na-atọ mmiri otese ekwekị na nna kedụkwa sị na anụ agwọ na-atọ mmiri adị onye mere na eri anụ agwọ sọ ya iri ya ọtọ mmiri anyị eji egbuji ahụ ya afọ ọ bụzalụ na-esicha ya ọ bụzi ebe ịchụpụ ndị gị na ha ndụ egbu agwọ rie onye mere ndị Igbo ji wee tụọ ilu si na ofu onye adịghị eri anụ egbu n'ọgụ ofu onye a na-eri anụ egbu n'ọgụ ejicha agha na-anata wee na-ekwe egwu ọgụ na-anata wepụta ezu mgbada n'ụzọ ewere mma eji nụ agha n'okpiri gbuo mgbada ahụ ndị gburu mgbada lụrụ 18 gbuo ofu mgbada ahụ eweta nta na eburu ya na-abaghị jelie sọ gị ofu onye a na-eri anụ egbu n'ọgụ ilie ya gị na obodo ga-eme anyị akpọgide gị anyị akpọgharịgide gị ofu onye a na-egbu anụ eri anụ egbu n'ọgụ ọ bụza na ofu onye erie nya bụ anụ egbu n'ọgụ ọgwọrọ ya n'afọ ọ nọ mgbada ka iri tupu imecha ihe dị na ya ifu mgbada mọsọ ya kụziri ya anyị adaghara ewu asị gị jego weta ewu na-abụ gịnye ndị ọgbọ gịnye ụmụnna gịnye ebe obusọ mgbe ofu mgbada ka iri ọ gwọrọkwa n'afọ nwekwa ndị agọ ga-ebute n'ezinụlọ ọ dị mkpa na-eri ka ọ ya ọnụ isi ka ili asọ ọ ya atọ ụtọ isi nwunye nna bịa na nwanne nwaanyị butekwa nri ụmụaka ga-abịa onye nwere bute efere ekunyela onye ọbụla nri atọ ụtọ mana ebute nri iri asọ nwa nkwụ na asọ gị ọ ya gwọrọ gị n'afọ nke bụ nọ nke ka oge afọ maka irikazi nke bụ na ndị enye ha nke busowe gị agha irisi esi akụte igodo mmiri asịghị na mmiri adịghị otu iri nri asọ gị jee chọọ mmiri ingilisi apụasị onwe chọọ m asịghị na nkwenye chọọ mana nkwenye chọọ gị mana ha chọghị ịgwa gị otu iligo ihe nsọsọ gị a na-ebuso gị agha nke otu echi ha sicha n'ihe rie isi ka ezi nke m sị na nwere ha isi ofu onye richa nri agwọ gwọrọ ya n'afọ o nwefe ahụ ime sọsọ gị ma o rie sọsọ gị ma ihe ndị nọ nwere wee zọrịa sọ gị wee rie ya ma wee were ya mmadụ na ahụ ị na ife ha ya ebuso ya agha ya ị ya akwụ ụgwọ karịa ya ofu onye rie agwọ gwọrọ ya n'afọ ndị Igbo tụkwara ilu si na onye ṅụrụ ofu ite nkwụ sọ ya bụ ewu gafuru nkwụ ahụ ite nkwụ ofu nnukwute ite nkwụ ite otu iburu nnọọ nkwụ elu nwugide ya sọ nwugide ya ụtụtụ nwụcha ya ọdọlu na-efe nwe ya nke fọ na ụfọdụ kwa nne mgbede nwetọpụ otu echi igecha ya nke fọ na ikite sọ wee ṅụọ nnukwute ite otu nkwụ ndị Igbo si na ewu gafuru nkwụ ahụ n'iyi ka ọ nara ibute ya ọfụma n'iyi ka ọ nara ọ bụrụ na na-ebute ofu ite otu kpọọ ụmụnna gị sị nna bịa were ofu iko na nkwa ọgọ mbịakwa na ọ dọpụta nwa kpaa ya nke bịa ọbịa onye atala ofu iko onye atala ịbụọ onye atala ọkara onye atala ọtọ ụtọ
ekene gị kpọọ ụtaba onye eweta ụtaba nye gị melụ otu ibutego mkpọ ọṅụrụ nye onye gị ụtaba anọdị akọ aka ụfọdụ gasị bara uru kọọ ihe mere na-eke nya ofu ite nkọ ibute ya ka na wee kọọ akọ gwa gị ihe mere na ịma ha bụ menye gị ụtaba efọrịta onye fọrọ bụ akpa amụ mana ibute ofu ite nkwa wee nwa asọ gị mechido onwe gị n'ime ụlọ ndị Igbo si na-ewu gafuru nkwụ ahụ n'ọkama na ewu dọkpụrụ ya ufu ya ọwa ufu karịa ma na ofu onye nwere ofu ite nkwụ sọ ya ofu onye ri agwọ ọgwọ ya n'afọ ihe ụmụnna nwe ofu onye agaghị eri ya igbu efi na be ụmụta anyị na-ekwukwu ịkpọ isi efi igbu efi si na-efi m ka ọ bụ na mma ata ya nwere nwere ofu onye rie agwọ ọgwọ ya n'afọ isi efi anyị ụmụnna nwe weta ya ha agbaghị nkịtị mbọsị ị ga-akwụ ụgwọ ya ịya asị agasị na mmadụ eli na data n'isi efi ahụ nwe ihe dapụta na be ha sị ọkwa na-ata isi efi na-aja egwu enyi nwanne ya nwoke so onye nwere abakọ na bịa na bụrụ isi a wepụrụ ozu a jee enyi denwu na onye banya anyị elie ara nwunye ri agwọ gwọrọ ya n'afọ onye ụgbọ afọ ifụ n'ụlọ onye na biya afọ anyị akwarị egwu ọgba ọkwa ụlọ isi efi anyị ya bụ ozu nwanne ya gbuo enyi sọ ya na ofu onye ri agwọ gwọrọ ya n'afọ ebe inu a na-esi apụtawa iri ife ọra ime ihe ọgịnị ga-eme na a na-eri n'afọ eju na ma kama ya dọnite ka ọ dọrọ n'afọ ma ọ ịzọkọrọ ihe mmadụ lie sọ gị si ọgịnị ga-eme ofu onye ri agwọ ọgwọrọ ya n'afọ ka ị ga-emesị kwụọ ụgwọ nya bụ ife chekwa ya Aswa.